Epurobios Igwe Ejenga. Mụ etu anọ kịta akpọpụgo mmadụ 17 n'obodo a. Ụfọdụ amara m nnefa amara m nnafa. Ụmụ nwaanyị ruru 29 na-atinye aka na nke 30 kịta bụ ndị n'ụdị n'aka m biri ọfụma na be di ha na-eme ọfụma na-enweghị nsogbu ọbụla. Ọ bụghị n'ike aka m, Ọchukwu dobere m ka ndị a si n'aka m wee nweta aga m n'ihu na ịdị ndụ na ezigbo wee dị ụtọ. Ikwu maka ndị si n'aka gị n'obodo ọtụtụ mmadụ ga-asị ngozi pastọ onye ekpekpere dị ka n'obodo ụkwara ya oge o si eme tupu ndị mmadụ n'onwe ha na eburu akụkọ gị na ibu na-achọtara ụmụ nwaanyị. Onye kwuo etu ọ dị mma maka ọ na-abụ nje ihe mmemme n'obodo oyibo afụgasịa m ndị enyi m ndị okwere nke m ndị ihe m na-adị mma n'aka na nwaanyị mbara ọ gịnị ka na-eche nwa ilepịara erepịa nwezighị ejighị eme nataba anyị ma were eze anwụrụ na-egbo ụmụaka na-ete ọgụ bịa na nwaanyị kịta ya dị ndụ mụọ nwa ehihie gị fụọ abụọ ọjọọ ma nwa gị kwute nwa haf ebe kpọrọ ụmụaka Chineke dobere ahụ dị ndụ igbe eme ya were eze anwụrụ na mmiri nwata mụọ nwata mgbe ị dị ndụ mmụọ nwa nwatakịrị ehihie gị mbaja mba esi ma ibu na ọbụrụkwa na-etu afọ na m were ya nwa ya ọkwa ya nọ na onye dị eto na nwaanyị n'aka m na m chọrọ ya nchọta ha bịa nụọ dịka na-egbo gbakịta na-enwe ndị gwara m okwu nwaanyị na ha chọrọ nwaanyị ha ga-anụ mana ihe a mere m ndị ochie abịa na nke m bịa mgbe gbasasịa m uche mara m ihe m na-eme m enwe otu ọfụ eguzobere otu a na-akpọ Ifeadigo Social Club Worldwide ebe head office ede bụ na Hong Kong n'ebe ọ dị eso m ya na-atụ igwe arụ dị aṅa wee mara na ihe ọbụla onye ọbụla bụ Chineke mere ya bụrụ ejini ya tụọ ọnụ edebe onwe nwayọ ka ihe na-eto ọ gbanyụtara ezigbo nwaanyị were emere ihe okwu onye ọbụla amụrụ ihe na ya ọ bụkwa na ị ka anụ ịkara ahụ nụọ nwaanyị isonye nwoke ọbụla enwe nwunye esonyebe ụgwọ nwoke ọbụla toriri nụ nwaanyị na-anụbeghị nwaanyị o sonyeghị ọ bụ na nwaanyị dara oke ọnụ nwe ndị dị gị n'ahụ ya agbakwuru ya ịnụọ nwaanyị nweta nwaanyị dị mma gị na ya nọrọ nwekwa ndị mụ na ha nọ ndị gbakwutegoro m ga-anụ nwaanyị na nso a mana nke niile ịchọtagoro ha niile ka na-adabacha nwebeghị nkịtị ikpe adị ọgwụ ya maka ọ bụrụ na nke mbụ a gara nke Igbo ama nwanne m Chineke na-ewetakwa gosi m Chineke na-eweta ụmụ nwaanyị nọ gosi m ụfọdụ ajọ m ebu gịnị ayịrị amadụ m nwata na anyị nwa mere mana ọ Chineke ka ọ dị n'aka emekwa ndị asị ha bụkwa kene m na mta nke ọ bụrụ na ịwụ pastọ kịta na ntị nke nwere ike ebu dị ka anyị chọtara ịmanwụ onye a na onye a ga-ebi maka ọhụrụ ọkwụ ya ana m ajụ ọkwa niile ya na pastọ saịdị ahụ asịgwa m igwe pastọ maka enwere ike ndị mmadụ ama na-atụta mma na chọọchị ọdọ ibido ya ibidokwa ekwa ma aga m abịa mbọsị a na-emepe chọọchị aga m abịa eche nke imebe mma m ka m hapụ nke chọọchị maka na emegodere ndị enyi m nwere onye chọrọ nwaanyị ọchọrọ nwaanyị Chineke na-egozi m ezigbo ụmụazị ara m aṅụ mmanya ara m ese ese ara m akpọ akpọ
nwa mmanya ụmụ nwaanyị na-agba ọtọ biribiri ara m aṅụ ya ihe m na-aṅụ n'ụwa niile anyị na-abịa mmanya bụ mmiri nkịtị ma ọ bụ mkpụrụ osisi apịrị apị agụọ m ka jiri ejide arụ ihe bụ na ịma na enwe mgbe ụfọdụ ndị be anyị na-abụ okwu mgbe ụfọdụ asị na nwoke ọbụla nwere ka ọ na-eme isiga ịṅụ mmanya ịṅụ mmanya na-achụ ma enwe igbo nke a na-aṅụ aṅụ ị ga-ahatarata ofu enweghị ka ihe atara ka enwe nke ruru ya ihe ọṅụṅụ ihe osise onwe ọzọ igwu maka ọ dakwana na nke ọzọ anyị na-ekote kọmishọna dịka ịnekote ịchụ ụmụaka nwoke na nwaanyị ewo nke a dị ya ọ dịghị ya nke a chukwu weta chukwu ihe ọbụla nke akụkụ ebe a ihe rie emebi na-emebi nne ọma bụ nke a na-eri onye ọbụla a na-anabata ya ebe a ka m na-ewebe ara m ewe elu mmadụ na-akarị ihe akarị mụ na ụmụaka azụbakwanụ nri azụ ụmụaka mụrụ ọhụrụ na-aṅụ nkọṅụ ebe anyị na ọrụ bụ na head office ya bụ isi ọfisi anyị ọtụtụ ndị mmadụ ekwugo na ọ na-abụ ụmụ nwaanyị ịnụ nwaanyị ofe okịta ọmụ nwa nke izizi ọkachasị nke izizi ahụ ọ bụrụ na ịhụnanya o nwere n'ebe ịnọdụ ụzọ ise oke ihe ụzọ ise ahụ okporo ịtọ maọbụ ịnọ kponye n'ebe nwa nọ chefuo na nwoke nọ rugwarị mgbe a chọwara nwata ọzọ ị na-eme dịka ị naghị ekwu ka ụmụaka eburu nke adazie ma adazie nnukwu asị ndị cherekwa na orubeghị na dọkịta chekwana na ya bụ ihe o meri ka m gwa gị ịma na atara m afọ ịnụ nwaanyị mana atagidere m afụfụ wee bịa nụta nke m ta m rụrụ onye Mbaise Chineke gọzie m efere ebe m na-akwụ oyoyo Chineke ji gọzie m ọkpara oke na m ọkwụrụ ọkarịsịa nwaanyị mesi ọma ihe niile bụ ihe esi na nri gị na ya nọrọ ihe enwegide ọṅụ ọmụọ nwa eweta m ihu na anya ọzọ wee na nke m nweburu enwe na ya osi na ndị a kere nye nwa nke o nwere n'ebe nọ na-abawanye ya nwere nke ya nweghị etu si nọkọta mana ọ nwere mgbe mbọchị mere ịkpata aka ka ọ bụgodoro ibi asị na ụmụaka ịmana ụmụaka nwere oru dịka n'abalị mgbe ụmụaka ebewe akwa nyewe nsogbu ụmụaka ụfọdụ ararụkwa ụra ejenekwa n'ebe a nọ hapụ nwato eribe nne gị eto kwesịrị ọba n'ebe a na-anọ gbakpụta agba n'ihu efi ma nwaana ọgụ ọrụ ime nwa ọzọ mere ọ bụ na ọgụ ọrụ na-eri nri nkịtị na-eri nri nkịtị na-anadụ ya rie ya ibinye agbara aka zapọ ma ka ọ gwara gị